chọrọ obi nwanne anyị chọrọ obi nwanne onye ọbụla chọrọ obi nwanne ezinụlọ chọrọ obi nwanne ọrụ obodo chọrọ obi nwanne asị m onweghị ihe ị ga-erisi n'elu ụwa ka m gwa gị onweghị ihe ị ga-erisi n'elu ụwa nọ n'ime ya sị na ọ karịrị obi nwanne n'elu ụwa. Ọ bụkwa nke ka anyị na-ayọ Engineer Henry sorokwa nrọba Olisa ebe ọbụla ụmụ Igbo anọ n'udo ka anyị na-ayọ ọganihu ka anyị na-achọ Chukwuma Director Zion ọgbasị ndị ka anyị na-ayọ obi nwanne anyị chọrọ obi nwanne obi nwanne udo ka anyị na-achọ obi nwanne ka anyị chọrọ bịanụ agbakọta n'ọrụ obodo ekwute okwu dị ma ụfọdụ si mba agaghị eme ya ntu a Dr. Zion n'igwe ndị ọzọ si na a ga-eme ya eme maka ejighị obi nwanne Chukwuma anyị chọrọ obi nwanne anyị chọrọ obi nwanne n'elu ụwa chọrọ obi nwanne